a well-respected king in Africa, in Nigeria at large, in Igboland in general, Igwamos Namboko. After me here, then on Facebook, from Ezamos to Eze Jesus, where goes the write-up. Ebo well property here, nyendoka na azụpụta ndị fada. Igwamos awogbenye, the answer is no. Igwembo ukwu awofeke, the answer is no. Igwembo ukwu ogula akwụkwọ owiti, the answer is no. Igwembo ukwu awogbenye, the answer is no. Igwembo ukwu awe wise man, the answer is yes. Igwembo ukwu awe strong man, the answer is yes. Igwembo ukwu, they were respected in Nigeria and Anambra at large, the answer is yes. Iyenji oseligi yenda afa agwalange no God would all and all. Onye juta echi okwere. Iyenji ekwe o makande na say let's go back to our roots. Na gwande mmadụ that we are not look legs before. Makande na agwage na alobu na agobonu. Melegi wulo onye ibelipe. No makinye gonye chiwa gini melo ne balo ulu. No makalo ulu gabu melo ni ijilu hafia. Acho megwa gezioku. Onwele ebe ọ ga-awa atụlụ elu ga-asị efu na asị atụlụ akaligo. So inyere onye nwụrụgo ụwa nni, onye nwụrụgo ụwa welu ga-asị nwa na ọwụlụ na udo kwesịrị isi dị. Inyere nni ọ ya sa ihe ị na-eme. Inyere ndị ancestors bụ unu nni ha nwee destroy ya ihe ị na-eme. Onye kọsịalụ gị ikwelu ejuzie nwa dibịa ego one ka ọ ga-eji were mie wee nye nni melụ gị nke a melụ gị nke ọzọ. Ego abawa na 500,000 bawa na millions. Who is fooling who? Nkwucha ya ekwukwa m na ụda ka ọ dị ka ndị amụma ụgha na-analụ mmadụ ego ka ha wee beelu Chukwu, ka ha wee dị mma. O nwere otu ihe m chọrọ ịgwa ya, nụrụ ya n'onu m taa kwele. Ọ bụrụ na Chukwu adịlọ, ụdị mmadụ ma eso Chukwu, mana ọ dị. I've got so many great men. Dịka ụdị mmadụ igwe a kịta m fọrọ na social media, and ihe m ji kwere n'eziokwu na onye postili ewu our media person, in the person of Opera Mazi Ejio, right? You understand me? So the Kapuga leader postlia. Oh ya kamji generate the page for no onye postlia na ezioku mwekuwe makia. Chukude mana muo manife onye bahaya odoka ejila halusi na ogu malo onye Igbo ulo mena nai kuwe na omu wagwale uli heji malai iheji malo onye Igbo nwa gị nwanyị nụọ di emelu gị ego nwanyị gbaa nkwụ nye the traditional right mmadụ nwa ekponye okedele ya celebrate ya na omenala anyị ọwụlọ ibukọta arụsị ijere na Anambra taa na ana Igbo efu na mmụọ niile ebutere na ana Igbo awụrọ mmụọ ụmụnna nwere all personal properties. Ihe ha ji achụla ego gwazie gị na ụka wụ scam, na ụka wụ alụ, ijebe ụka na elie nne na iwu onye ala ịmachasị ihe ike.
nnecha anya gwa ha sị ha si agwakwana gị na ọ dị ile echele wee na-akpa ebe great man, a king, a wise man, a tough man, a strong man, mana chukwu dị ọwụlụ ụmụ ọta mkpụrụ ofe ọwụlụ ndị ede nwe ha afa ha ndị ama akụwa nwe history onye nọgoro na throne for how many years ịma akpọ ya n'elilo nni nwere ike iwere property ya hand over or the well documented na ya ji na-ekene chukwu n'ihe o megoro so far ọwụrụ gị nwa your foundation bidoro from be chukwu ịbawanye